IDEATO nwa m ekele m unu. Adịkwara onye ọwụla mma. Chineke wu onye kere eluigwe n'ụwa ka anyị na-ekele maka n'ihi ebere ya na obiọma ya n'ebe anyị nọ. Ana m asị ndụ nwoke ndụ nwanyị. Biko unu ga-echeta na site na ntuli aka mere na 2015 na unu nyere m nkwado ịga nọchite anya IDEATO North and South na nzukọ omeiwu nke dị n'Abuja nke ndị bekee na-akpọ House of Representatives. Anyị nọkwa n'ebe ahụ wee ebe anyị nọ gba mbọ hụ na ụfọdụ projekti dị agha ndị anyị dọtara na IDEATO dịka anyị gbapụrụ mmiri n'ọtụtụ obodo dị iche iche. Ihe dịka mmiri na-eburu ndị be anyị hụkwara na ụfọdụ communities, ụfọdụ obodo dịka nke anyị mere na Mmeshakụ wee ebe anyị meziri mmiri na-eburu ụfọdụ mpaghara Mmeshakụ rụzikwa dị ụzọ dị ebe ahụ ya wụrụ ebe a na-agba agba ugbu a. Anyị mekwuru dị ihe a n'obodo ukwu wụ nke na mmiri na-achọ imebi, anyị meziri ya. Anyị mezikwara ụlọ ahụike nke niile nọ na IDEATO South, nke obodo niile nọ na IDEATO South wee ebe nwere ụlọ ahụike. Anyị rụgharịrị ya ma tie ngwa eji elekọta ahụike na ha niile. Na IDEATO North anyị rụgharịkwara ọtụtụ n'ime ha ma tikwa ngwa eji elekọta ahụike n'ebe ndị ahụ. Ụfọdụ ha bụ ndị anyị nyere ihe dịka motosaịkụl ma jenaretọ ka ha nwee ike iji na-agbagharị wee na-aga n'ụlọ n'ụlọ na-eleta ndị ahụ na-adị. Tinyekwa ha ma friji na jenaretọ ka enwee ike itinye ọgwụ ndị na-enwe ike imebi emebi n'ime friji. Ihe ndị ahụ ka bụ ihe dịka ruo ugbu a. O doro anyị anya na ụfọdụ ihe ndị anyị mere wụ projects wụ ihe ndị a hapụrụ na kemgbe anyị hapụrụ ọchịchị wee ruo ugbu a. Ọya ka anyị ji na-asị oge ruo na mgbe ndị be anyị ga-eleru anya, n'ihi na asị agadi nwaanyị daa nda na agụọ ihe obu n'okpo ọnụ. Nwaanyị ogori lụọ di abụọ ya họrọ nke ka mma. Ugbu a o ruo na n'omume. Ndị Igbo na-atụ ilu na onye makwa ọkwa na-achị ya. Unu ga-achọpụta na nke anyị gara mbụ dị ndị IDEATO mma. Ya ka anyị ji asị dịka ntuli aka ndọrọndọrọ ọchịchị na-abịa ka unu kwado anyị ka anyị nwee ike ịga wee hụ na ụfọdụ ihe ndị anyị bụ n'obi, ihe ndị anyị na-enwe ike imepụ, ma nke ahụ agwụ na anyị bidoro ebe ahụ wee nwee ike imepụ ha. Ọ bụrụ na anyị gaghachi site n'ebere Chineke, anyị ga-enwe ohere ọma karịa dịka anyị nwere na mbụ iji mere ndị be anyị ihe bụ ihe dị iche iche dịka o si wee kwesị. O ruola ụmụnne m, a na-asị onye kwe chi ya ekwe. Ndị be anyị ndị IDEATO ahụ na ma kwerekwa na ọwa ebe a ka ụzọ dị. Anyị na-asị bikonu onye ọbụla pụta n'igwe bịa kwado ihe a ndị bekee na-akpọ movement. Ihe anyị na-aga awụ movement. Unu bịa kwado ya n'ihi na Chineke akwadogo ya. Ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ana m ekele ndị IDEATO si ka anyị baa ọnụ chi.